Amakwamo akam no online. Akam no online. Akam no online. Aboro mama no online no. Yeah. Akam no online una no. Akam no online. Bring them on camera. What's that? Okay, akam no online. Or akam no online, right? Thank you. Afozu komodi kwa dark una na afọ ọfụma. Una na afọ ọfụma because ebe m nọkịta ọbịazi na-eziko dark. Okay, that's good. Anyway, onwe unu mana ngwa unu na nwanne unu nwaanyị na abụ m analog. Etu si na akọwa onye na-amarọ mana ọmana ya amarọ. So nke nụ awọ m ka nwa amili wọrọ ọkụkọ. So biko ọ bụrụ ife niile ka mma. So gbaya lụnụ m abụ m analog. O nwee ife nwa asị m na-eme mụ tinye on aghọtarọ m. So o nwee ife mfụ pịa anya on ogbube ka anyị na-agakwani. Na ụgbọ anyị na-emuvu sharp ada akwụsị anyị akwụsị. Ekene ọnwa na ụmụ ibe m. So dịka etu m si akọwa. So nke a bụ ife nji wee dọọ nwa anyị aka na ntị ka anyị ghọta na o nwere mgbe ụfọdụ anyị na-amarọ na ya amarọ. Nwee mgbe ụfọdụ anyị na-amarọ ma na-eche na anyị ma. So ka anyị na-adọ nwa anyị aka. Nwekwanụ mgbe ụfọdụ anyị ma mana ya amarọ nke anyị ma. Anyị midiri onye ga-akpọta anyị akpọte. Nwekwanụ mgbe ụfọdụ anyị ma na anyị ma na-ekwusie ike. Nwekwanụ oge ụfọdụ anyị fụrụ onye manụ n'ọma. So ụmụnne m etu aka ọ dị. So gịnị ka m ji na-abịa maka taa maka osu nke izizi anyị ga-akpata bụ osu. Anyị ama mkpazi osu ọzọ maka na ife niile anyị na-akọ gbasara Igbo mgbe oge na-eji na-aga anyị ga-aghọta ife Igbo bụ wee ghọta ife kpatalụ na ọtụtụ ife niile anyị na-akpa bụ ntụnye azụ. Ọ dị ka a na-asị ka atụnye ya azụ ọ bụrụ ife niile anyị kpaba ife niile kpamibie n'ime ọ ga-afịa arọ ọma ngwụsị. So na sọọsọ ịkpa maka osu ga-abụ ife mmadụ ga-eje na yunivasiti nwa sọọsọ nyanwa. So orika ọ bụrụ ife a ga-akpatụsị aka maka na anyị na-eme live video obuka. Mana ife anyị dị na-ekwu maka ya bụ a ga-ene anya ife dị n'anya wee si ebe a wee kọlụ wee gbagotaba. A ga-ene anya ife dị n'anya wee si ebe a kọlụ gbagotaba. So gịnị ka m ji wepụtakwa osu ọzọ maka na mfụlụ etu ndị be anyị unu bụ ụmụ Igbo anyị ncha si tinye ọnụ. Ana m ekene unu ebe unu anọ na maka na mmadụ kwulu ọnụ anyị kwulu mbụ ọnụ anyị ekwukwa kịta. Ọnụ anyị kwulu na mbụ ọnụ anyị ga-ekwukwa kịta. So kịta anyị na-achọ ịkọwa etu ụwa anyị ga-esi wee dịla anyị. Anyị ekwugo maka osu. Anyị ncha niile bụ osu ndị Igbo. Mụ na-ekwerọ osu Chukwu. Anya anyị bụ anya mmụọ ji afụ ụzọ. Ntị a abụrụ ntị gị, ntị mmụọ ji anụ ife. Imi mmụọ ji anata mmụọ ibie ọ na-akpọ ikuku. Arụ ifuru nyanwa kọvalụ mmụọ dị n'ime maka na iwepụ anụ arụ a onwerozi ụlọ ebe mmụọ afụ ga-ebi. So onye iche na ịbụ abụrụ onye ịbụ. Ịghọta onwe gị bido n'okike. Ịghọta onwe gị bido n'okike wee pụta n'ụwa nka kịta wee bụrụ onye na-emepụta ife bụ mgbe ị ga-eji wee ghọta ya chawa akala aka ibulugo osu. Maka na ị ga-aghọta ma ibu osu anị ma ibu osu ji ma ibu osu agwụ amamife ma ibu osu chi ịghọta chi ma ibu osu okike ọka nkụ. Mana ife ọzọ anyị na-etinyekwa n'enu bụ na onwelu ndị ọzọ bụ ndị gbajela ọsọ n'ebe alụsị osu nọ maka nchebe
weda ma family ife ọjọọ wee na-agbapụ ọsọ alụ ife family ma ọ bụ ife ọjọọ na-achụfa maka na unu amarọ. Ọtụtụ ndị Igbo mgbe a na-akpa ndị Igbo ka njụ na slave, ndị Igbo ji aka faje gbaba na alụsị ka ndị a niile na-abịa akpalụfa ka slave wee dakpa na fa aka maka na kaira niile bụ ndị Igbo ma Calabar ma Port Harcourt all of them ma Benue ndị a niile na-agwụnụ na fabri Igbo gbapụnụ fa na fa ghọtarọ. Ndị a niile mkpọrọgwụgwụ fa gbado n'Igbo fa ncha niile ghọta ofu ife ka anyị na-eme afịa na-anọ ụbọchị na-anọ ka anyị ncha nwee. So anyị ncha niile nwekwala osu mgbanụ na ọ bụ nwa alụsị na mmadụ gbaba na alụsị gụ anya mba na ịma mkpi aka. Ka nye gị example kịta ọ ga-abụ mmadụ jee na be dibịa si anya kpute ewu nya kpute ebunu nya kpute ọkụkọ nya yi ka e wee gbuo wee melie ife. Ndị a bụ ndị dibịa ndị ori dibịa agbala ọfụ. Ife ọbụla enyelụ mmụọ mmadụ ada elie mmadụ ada akpị aka. Ife mmụọ mmadụ ada akpị aka. So ọ bụ na mmadụ were aka ya wee jee si na alụsị a ga-echebie maka na ọsọ na-achụ maka na o mere ajọ ife n'obodo ya wee gbafeta ọsọ ọ dị ka onye nala asylum. So ụmụnne m dị Igbo ebe unu anọ na ọtụtụ ụmụ Igbo nọ na asylum na mba dị iche iche. Unu nọ na asylum na mba dị iche iche maka na ọsọ osibe anyị achụ anyị wee na-agba na-achọ ebe anyị ga-anọ. Anyị ncha niile nọ na mba anyị ncha bụ bulu oru. So ọsọ chụla ịgbaje ebe ị ga-enweta asylum ibulugo oru. Etu a ka ọ dị n'ala Igbo. N'ala Igbo ịbanye n'okwu alụsị ịma nji iru wee banye. Ị ga-atụgharị azụ wee were azụ banye maka na mmadụ ada afụ mmụọ iru na iru. Ịbanyezia ịchụalizia iru iwe kwube ife ịchọ. So the simplest way ịgụ alụsị mba bụ iji iru wee makwue banye. So na-etu aka ka ọ dị. So ọtụtụ ife niile anyị na-abịa kịta na-enyezi onwe anyị nsogbu ọ bụrụ ife kwesị ịchụ anyị ụla kama na ya aghọtarọ. Mana ka m tụziala unu ya bụ ogu kịta ka m nwazi anya bụ ogu na asada kọwala unu ife kpatala osu na oru na osia ma ọ sịrị ya ji bụla ife gwụsigola agwụsị na anụ Igbo. So na onye ọbụla na-emesi anyị bie bụ nyanwa bụ onye ala na-apụ maka ọghọtarọ. Akọwagolu m na ebe o si bịa ebe nwa bekee si wee welụ sị na ọ bụ unu na-ekwetarọ n'ụka na ife a ga-akpụ unu. Ọ ka na-emekwa wee luo echi mụ nwa anụ onwe mgbe mụ na ndị be ya nara ekwukọ arụile na ịtọ maka na iso ozife aka ọkwa ịghọtago. So ị bụrụ onye a na-asọ asọ. Ọ bụ na ide eje ụka taa gwa m eziokwu mgbe gị na mmadụ ibe dị na mmụ na-atọ na-aga n'iru nsogbu adịrọ ngwọsi ọbụla ọjụ gị jekwala ụka esi mba si jụọ anya ọsị maka na ya bụ ozi onye ụka ifu ọgbụlụ ọsị etu a ka ọ ga-adị nne mụlụ gị ma nwanne gị na ya na-eli ji eli ede maka ife na ịgwa ya na ikweta azị na Abraham, Isaac and Jacob ọ na-amara ebe fasibịa ọ na-amara obodo fasibịa nwanne gị asọba ya asọba ọkwa ịghọtago. So ka anyị welu echiche ka eji ama ife ọbụla na-akọwala unu ebe a bụ amarọ ka m esi kọwa ya n'Igbo ka m wele oyibo unu gbaalụnụ m na m abụrụ expert Igbo. Logic, common sense, overstanding, these three things, use it. Logic, common sense, overstanding. Ife ita ka ị ga-eji wee ghọta ma ife a na-ekwu ma ọ na-adaba ma ọ na-adaba. Ọkwa ifu gị maka na use logic ya eme o make sense. Itinye common sense. Yes, ọ bụrụ common sense niile dị common. Mana iwelu sense a tinye na logic ifu no make sense. Mana ịbịa combine anya with overstand. Asọkwa gị understanding or akwụkwọ bekee nwa bekee. Understanding biko ada ama. N'ihi no under is standigo. Onye no under or standigo. Achọm ka ịghọta ife na agwa anyị. Ntikwa under.
So kedu ka nghọta ya dị? Nghọta ya ka dị under. So that's why I'm gonna use overstanding, logic, common sense and overstanding. Nghọta nke bụ nghọta. Ọ bụrụ ekwe m n'isi mana m amara ife a na-ekwu. Nke a bụrụ nghọta. Ka bụ just ka ekwe na-ekwego. So ka ụmụ ife ada eyipụzi na ada atọpụzi na ya ọgọdọ anyị ma n'ukwu. Mana ife anyị ji ekwu bụ na ndị nke anyị maka bekee webatagola anyị ọtụtụ nkewa dị iche iche. Bekee ji agụba agụi scissors wee gbaka Igbo niile. Gbaka nne na nwa ịbata n'ụlọ nne na nwa tata. Fada ịsaa, ofu na-eje Katọlik, nke ọzọ na-eje Cherubim, nke ọzọ na-eje Mountain of Fire. Ụmụnna na nne fa nọrọ n'udo. So adịozi na-ekwu ma fa bụ ndị ụka ụmụ na fa bụrụ ndị ụka. Ife a na-ekwuzidi bụ kedu ebe fa na-aka. So ifuga etu esi wee jide ndị Igbo gbakalie. Agbakalila anyị by steeti, gbakalie anyị by local government, gbakalie anyị by a na-agụ ọnụ. So n'ọmụ na gị ka ọ dị ịlụ ịdị ka nwa ududo, ịdị ka ududo wee weta ntụtụ, weta alụgbe wee jide ọnwa anyị wee kwachibe etu ndị Gboo si rapụla anya. Ọnya bụ ije mụ na anyị nọ ya kịta. Ije nkwachikọta ka anyị bụrụkwa ndị njikọ. So ife m ji na-amụ ogu tata achọbụrụ m ịbịa kwu okwu mana m bịala ikwu okwu tata gbasalụ osu bụ gịnị? Maka na tata ka nri na-eselebrate arọ ọfụ, na-enwe aṅụli arọ ọfụ. Ya bụ nkwọ nke ịtọ na arọ na mbido arọ. Nri unu ghọta ife nri bụ nri melie n'ala Igbo na ọ nwere onye bụ osu na ọ nwere onye bụ oru. Ka nkwupụ ya ọzọ, n'ala Igbo under Nri kingdom anyị enwere osu, anyị enwere oru. Anyị enwere osu, anyị enwere oru. Ana Igbo bụ anyị ebe ndị mmadụ dị free. Ana Igbo bụ ebe mmadụ Chukwu kele eke gbasapụla arụ. Ọ na-etu aka ọ dị n'okpuru nri, etu aka nri si debie. Ndị ọcha atisalụ nri, ọ ndị ọcha kụsalụ nri, ọ ndị ọcha akụsalụ nri. Nri abụrụzi ife ọ bụ, mana m si ka m lotakwala unu ya na ndị Igbo abụrụ ofu nna m ụfa. Onye si unu na ofu nna m lụ ndị Igbo afụ vidiyo a na-ezige si na o ji bụrụ na nke bụ nna unu Igbo asị emechaa a ga-akọwa ebe Igbo si pụta. Mana Igbo bụ Eke, Oye, Afọ, Nkwọ. Ife na bụ ebe Igbo si pụta. Ife na o nwere ndị Igbo bụ ọkụ, nwee ndị si na mmiri, nwee ndị ikuku, nwee ndị bụ anị. A na-akpọ nyakpata na ịgụba ọ bụ na itinye ana na ntọnanị dị n'Igbo a ga-agwa ya maka mfunanị. Kedu ndị bụ ndị mfunanị? Kedu ndị bụ osi na mmiri? Kedu ndị bụ ndanenu? So ndị ife a niile dịka uwe izu si wee bịa afa akwekọtanụ onda Igbo. Fa niile nya ka fa ji gwa gị sị na Igbo na-asụ n'onu n'onu ma fa kwa ọkwa n'obula ofu. Ọnya bụ ife ụmụada Igbo na-alụ. Nwaada Igbo sọsọ ife dị iche nya na nwoke, maka nwoke na-anụ nwaanyị n'ala Igbo, ada na-anụ nwaanyị n'ala Igbo, bụrụ sọ nwoke na-anụ nwaanyị. Maka na nwaanyị abụrụ ife ofu onye na-enwe na ụmụnna na-enwe. Mana ife nwaanyị ji ebi n'ibe nna ya ejebe dị na ụmụ nwaanyị na-ebu omenala Igbo aga. Ịbịa ichi ịnụ nwaanyị taa ibulugozi dị je kụọ aka. Mgbe ị na-akụ aka ka a na-agwa gị ife gbasara obodo ahụ, gwa gị ife fa na-asọ. Maka na mgbe nwaada ga-ekuni wee sibe na ya wee bịa na nke unu wee nọnyelu unu, maka na ọ bịala ebe unu ya nye nsọpụrụ na-asọ ife nyanwa na-asọ, nyanwa a na-asọkwa ife unu na-asọ. Ọ na-amụta asụsụ unu nwa na-amụta asụsụ ọma mfe arụ na-ejekwa befa kpụkwanụ nwaanyị ofu onye befa sikwa bịa. Ifugo ka Igbo si wee na-eme wee nọlụ n'udo. Onye kpata na ala Igbo o nwere onye ga-ejebe ibie igwe ama njebe mmadụ, eze ama njebe mmadụ gwa ife ọ ga-eme. Onye Igbo ọbụla dị free. Ya bụ na ndị anụnwa na-eme ife afa na-emegasị na-akpụ ya ama osu, na-akpụ ya ma oru.
ndị a bụ ndị mkpagbu, ndị a bụ ndị mkpagbu mmadụ ibefa, maka na Igbo ekwuchago nke akwụbe ya ọga bekee wee bịazịa wee bidokwa n'isi wee weta ọgbaghara na nghasa. So ụmụnne m, ọnya bụ ife m chọọ ikwu n'osu ka nke a ka ọ gaa onwekwali ka o si ma metụta ya aka. Ofu onye jụrụ m sị m na m abụ osu ya ụmụ Igbo, ofu onye na-ajụ nsị na m abụ osu, mụnwa wee sị na anyị ncha niile bụ osu, maka na anya gị aghela ọghịa na-afụ mmụọ ịbụ osu, ntị gị aghela ọghịa na-anụ onu mmụọ ịbụ osu, arụ ga mmụọ na-ezighị ozi na ịbụ osu. So the lady happy na ịbụ osu safe for free safe, mana ọ bụzikwa ọ na-eme ya ifele nke a gbasasịkwa kama na ife na-achọ ịkọwa bụ na ọ bụrụ na mmadụ mana ebe o si bịa, o nwero ife ị ga-emegide onye nwa na-amarọ nne ka ọ ga-aba ezikie nwaanyị asị ya nọ nne ụgbalụ na-eje, ọ marọ nne ya tata ezikie nwoke nka echi ezikie nwoke nka nwanechi ezikie ụgbalụ na-eje, ọ marọfa. So ozi m na-ezitela unu bụ ndị Igbo bụ ozi mmalụ onwe oye, mmiri ndụ oye ka m ji abịa. Mmiri niile dị n'ala Igbo na-enye ndụ, mmiri ndụ oye ka m kwu na agbọ na-ewetala unu bụ ndị Igbo, si ka anyị nwa ka anyị wee ghọta onwe anyị ka o wee kaala anyị mma. Ọ bụlụ maka gịnị? Dịka etu m si ekwu. So nwanne m jụrụ m ya bụ ajụjụ ka m za gị ya n'ịkọwali onye m bụ. Afa m bụ ife a na-akpọ m bụ Ngozi Chukwuka, excuse me, Ngozi Chukwuka, Ngozi Chukwu nke Kano, Ogu-Chi nke ụmụ pekepeke nke ndị ọcha na nke ndị Arab na nke ndị ọzọ. Ngozi Chukwu nke bụ Chukwu, Ngozi Chukwu ka ife niile. Ngozi Chukwuka nwa ada Obi-Ijele na Udeze bụ Udeze onye, Udeze ọnwa agbagbụ, ọnwa amagbụ bụ ọnwa amagbụ onye, ọnwa amagbụ Eziamaka bụ Eziamaka onye, Eziamaka Ezuora bụ Ezuora onye, Ezuora egbe bụ onye, egbe bụ egbe Eziọgụ bụ Eziọgụ onye, Eziọgụ bụ Eziọgụ Azụbụike ọgụ, Azụbụike ọgụ bụ Azụbụike ọgụ onye, Azụbụike ọgụ bụ Azụbụike ọgụ Ogbunike na Ọmaliko, Ogbunike na Ọmaliko bụ Ogbunike na Ọmaliko onye, Ogbunike na Ọmaliko bụ Ogbunike sorrykwa na ụbụrụ m agasakwa nwantịntị Igwedo na Ọmambala. Igwedo bụ Nweri. Sama m ntọnanị m, onye na-ajụ ya bụ ajụjụ chọta ntọnanị ka iwe nwee ka ịghọta efe ịbụ. So etu a ka ọ dị onye Igbo ọbụla, ị ga-eje njụ, ị ga-ebido jebe njụ jụba kedu onye bụ nne gị, kedu onye bụ nna gị, kedu onye bụ nna nna gị, kedu onye bụ nna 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 gị, kedu onye bụ nna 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 gị, kedu ka o si gbado ụkwụ n'ebe ị na-akpọ vileji Tata, maka vileji mbụ azụ bụ ike ọgụ Ogbunike, obodo m bụ Ogbunike. Ogbunike bụ nwa Ọmambala na Igwedo. Igwedo bụ Nweri, Igwedo bụ Adaeri, Eri na Nri bụ nwanne. Ebe a ka m si pụta, etu a ka ọ dịla anyị niile. Ya bụ na o nwere ife a na-agbala ọsọ ụmụnne m. Onye welu ya bịa ka anyị na-atụsasịa maka na ụmụ Igbo ka anyị bụ. So wee dị etu a, so ka ya bụ ube abelụ
ụmụ Igbo ibulu nwoke jide ọfọ gị nọ na mamarụ ma ofe anyị lụzụrụ na alụnụ maka na ofe anyị awakezi na awake na ọ bụ mgbe ofe anyị niile asị m kụọ ọfọ gị niile ise asị m unu nwaanyị unu kpochi unu ise unu jụọ ogu maka na nwaanyị ada aga ọfọ nwaanyị na-ajụ ogu nwoke na-aga ọfọ kwudolu n'ogu na odego ubebelo maka na ndị niile a na-agwa unu na unu bụ osumoru alụfa na-eme taa afụnuru ya afụ alụ ndị a na-eme kịta ọsụ anya bụrụ na ụmụnna ka iji efu onye agadi alụ ọ na-eme afụnuru ya afụ ndị a niile na-agwa unu na unu bụ osu na oru alụfa na-eme o ma Chineke ọ bụ na asịsị sikpughee mmadụ ndị a imanji osisi ji kpee sukpafe aka imanji osisi ji kpee su wee kpa ndị a niile na-achọ ịgwa gị n'ibu osu n'ibu oru na ịma nnukwu nwa ya na nwa ya ama nnukwu gị imanji osisi ya eji kpee sukpa ndị a niile lụrụ alụ ndị a niile lụrụ alụ mmụọ fa alụrụ alụ anụ arụfa alụrụ alụ nghọtafa akụsala akụsa so mana gị nwa amara onye ịbụ maka ifie mara ka ihe esi zagwalụ ife m na-enye ndị Igbo bụ nzagwalụ ka ị nwee ike wee mụta onye ịbụ ife ọbụla mmadụ agwa na gị nzagwalụ bekee si gị na ịdịba ịzagwalịa Hausa si na ịdị etu ịzagwalịa Yoruba si gị na ịdị etu ịzagwalịa mana nwanne m ọ bụrụ na ị mara ebe onye ịbụ ọ bụrụ na ị mara ntọnanị ị mara ọdịnanị ị mara nsọ anị ọ bụrụ na ị mara eke na ọya na afọ na nkwọ ọ bụrụ na ị mara ife ndị a niile ị mara ọrụ nke bụ afa gị sef maka akpụgo gị God's power kpọọ ị Jonathan kpọọ ị Mark ị mara nke bụ afa gị kedu ebe ị ga-ebido zagwalụba ifu gị ya n'ikwu n'ikuku ụsụ ka anyị nwa etu a ka ọ dịkwa ndị Igbo niile ụsụ ka anyị nwa ya mazi anyị abụrụ anụ ịnụ anyị abụrụ anụ anyị ọnya ka mmadụ ga-eji necha ya anya si gị ife dị etu a ife dị etu a ile a ọnụ a ọ dị alụzi ife ọbịa ịlụnụ maka na ọ bụ na ọbịa ịlụ ife ọbịa ịlụnụ echiche ga-esi tinye ya n'ọnụ tinye gị anya ịzagwala ya ọnya omenala Igbo bụ iwu sọọsọ onye mụ iwu na-ana na nkịtị mana ọ bụ na ịmara iwu abụkọ ofu boyi n'isi ka efe ya eme mana m ada atọ ụmụ aka adị m ata anyị bụ ndị kịta maka gịnị ka m ji bụrụ onye mbụ ọ nna m ji na gboo na nwa wee na-akụzi ọ nna m ji na gboo na nwa wee na-akụzi na-ekwe onye ịbụ na-ekwe ka isi bịa ọ mmadụ ga-agwa ya wee malụ maka na ndị Igbo si na nne ewu kwụla agbala nwa ya na-enye anya wee mụrụ na-ata mana anyị bịa sị ka anyị mebie ife niile ka anyị bido n'isi so na oge Chukwu ya enye anyị oge mma na-abịa nwayọọ nwayọọ anyị ga-ebido ọtụtụ ajụjụ niile unu na-ajụ kedu ebe Igbo si bịa kedu ebe mmadụ si pụta nke a ji mee nke anyị atọghị esisifa niile ofu na ofu ka ọ dịkwa ka m gakwa na nke ọzọ maka oge Ogu-Aro ya bụ Igbo kalenda Ogu-Aro Igbo kalenda Igbo ọtụtụ ụmụnne m onye ọbụla na-akpọ m na-asị m he na-amụli ya na 18th of March kedu ife ọ bụ na-amụli ya na 19th of March biko gbaalụnụ m na m abụrụ m abụọkwado Chukwu ọ bụrụ ife niile ka mma mana nke mma ka mma agwa unu so ana m ezigasị kalenda ebe dị iche iche onye na-eluru aka nya mee ka nya mee nya metụlụ m sendịkwalịa etinyekwa m ya na my Facebook page Tata biko enwero m ike ịgwa gị sị gị na 1974 on the 17th of March na ọ bụ mgbọsị eke ma ọ bụ mgbọsị oye biko gbaalụnụ m ọ bụ na mmazili etu ama na ọzọkwanụ n'ụwa aka ma isobego ndị mmụọ na anị mmụọ solu ndị Igbo maala ife so na ma amarọkwanụ mana nkwa na-ekwu unu bụ na ọ bụ na ndụ dị chi na-efo onye unufu bụ onye ozi
if ije na-aga 21 years since 1995. So ebe a na-eje teka mana ebe a na-eje dị nso, aka m na-agụkwa, aka m na-emekwa research. So maybe ofu mgbosi amụta m etu m mesi wee tọghesisi. Ya bụ na ntọghesisi anyị ije n'azụ enwe m ike sị gị yes nna jee menye etu a menye etu a nọ etu a ka ihe esi wee ghọta afịa mụ gị 20 years ago on September day na ma amarụkwa fọkịta nghọta m n'ebe afọ akara wee mie etu a. So biko nu gbaalụnụ m o etu a ka ọ ya adịkwanụ. Onye nwee kalenda ife na-akọwalụ ndị na-ajụ m ajụjụ abụ ofu ifunu ga-eji n'aka abụ nke nwa ọbụla bụ nwa Igbo ọsọkwọ gị dị 60 years ọ bụgodu na nne gị dị ndụ bụ na nna gị dị ndụ. Nna anụ m afọ aga m etinyekwa kalenda. Ọ bụrụ na nne gị dị ndụ bụ na nna gị dị ndụ, jụọ afa na fama afịa mụ gị. Ọ bụ na nne gị anwụgo na nna gị anwụgo, ọ ga-enwelili onye ụmụnne unu dị ndụ jụọ afa fama afịa mụ gị, maka na ndị Igbo adagụ nwa afa. Nwa lue abalị 12 nye oru na asatọ, abalị 12 agụọ nwa afa. N'ala Igbo nwa abụrụ mmadụ ma ọ bụ na ọ karolu abalị 28 ya bụ mkpụrụ ụbọchị oru na asatọ ya bụ ofu ọnwa ndị Igbo. Nwa ọbụla na-akarolu ofu ọnwa ndị Igbo abụrụ mmadụ, ọ bụ mmụọ, adagụ nwa afa. Ndị Igbo adagụ nwa afa wee lue na nwa afa anọnyela anyị nwa bụ mmadụ luo ofu ọnwa ndị Igbo. Gịnị ka a na-akpọ nwa amụrụ ọfụ na-akara wee lu mgbọsị ọbụla nne mụrụ mmadụ ife a na-akpọ nwa bụ afịa mgbọsị amụrụ ya. Afa izizi nwa Igbo na-enweta bụ afa o ji afịa dupụtara ya n'ụwa. Ọ bụlụ mgbọsị eke ọ bụ nwa eke, ọ bụlụ mgbọsị oye ọ bụ nwa oye, ọ bụlụ afọ bụlụ nkwọ, ọ bụ mgbe oye bụlụ mgbe afọ bụlụ oke oye, whatever. Afịa ọbụla amụrụ nwa bụ pet name na-enye mgbọsị a ga-agụzi afa enyekwa ya afa. N'ala Igbo ọ bụrụ afa eji mụ gị ka iji anwụ, ọ bụrụ afọ iji pụta ụwa ka iji eto ka iji anwụ. Ndị Igbo na-agbanwe afọ mgboli nọ, mana anyị ga-akọ ife ndị a niile ka anyị wee na-aghọta ife Igbo bụ. Ya bụ jụọ mmadụ, jụọ onye nwa gị, onye ọbụla agwa gị si gị na gị na nwa ya na-amụlụ n'ofu ụbọchị, jụkwa afa ka fa manụ ike na fa nwee ike ịnwa ifo afa ka fa gwa gị. Mana ọ bụrụ na ị nwere ike oge na-aga mma agbakwa mbọ na-enyochakwa maka na onye ka ife ọzọ apụta n'ụwa onye nyocha ịghọta nwaanyị. So nke a bụ nkwa mmekwunu, mana kịta ụmụnne m amarọ m ya etu a ka ọ dị n'ife gbasara ego arọ. A sịkwanụ na mma akọwala unu ife gbasalụ afa arọ niile, ọnwa mbụ, ọnwa abụọ, ọnwa ife eke wee bido wee kụwagide wee lue n'ọnwa nke ọnwa ụzọ alụsị. Nke a bụ sọsọ mgbọsị mma akọwa nke asonyanwa ka anyị ga-alụ. Anyị ama nkonye n'ife dị iche iche, mana nsị ka m welugodo ohere abịa jide nke a iji maka na ọ na-adị mma nke akpalụ echighatakwa ka ejikọ ọnya machie anya ma ehe na-emeghị edebe n'ọsọ. So aka m ya abịakwa, mana ife anyị ga-elo taa bụ arọ ndị Igbo adịrọ ka arọ ndị bekee. Ọ bụrụ iwu bụ na mgbọsị arọ bidoro bụ nyanwa bụ arọ ọfụ ndị Igbo ka ndị Igbo na-eme emume arọ ọfụ etu m si kọwa tata. Tata bụ nnukwu ụbọchị n'ala Igbo. Tata bụ nnukwu ụbọchị n'ala Igbo maka na taa ka nri na-eme arọ ọfụ Igbo. Mana mụnwa bụ ụmụ Igbo, unu bụ ụmụ Igbo, n'ife anyị na-alụ onwero ife kwụsịla anyị na arọ na-abịanụ na on the first day mgbọsị mkpụrụ ụbọchị nke izizi n'ọnwa mbụ na ya ama nchọ ife anyị ga-eji wee ma aṅụlị mgbọsị a. Anyị nwa na Igbo niile bụ mgbọsị nkwọ nke ịtọ na mbido arọ ka fa ga-eme arọ ọfụ, mana anyị si na anyị ga-eme aṅụlị mgbọsị mbụ arọ tụgharịrị batanya abụ ọnwa mbụ, mgbọsị mbụ n'ọnwa mbụ. O nwere ife kwụsịrị ya maka na ọ dị ka ife Nnamdi Kanu ji 30th of May wee eme nya gịnị Offensala Day, ọ bụrụ Remembrance Day ụmụnne anyị niile. So anyị nwee ike itinyekwa that 1st of
that mgbosi izizi n'ọnwa nke mbụ mana ọ ga-abụzi 2019. So tinye na echiche na ya ka anyị welu kịta akwadobie ka ọ bụrụ ife anyị bụ ụmụ Igbo, onye nọ na Malaysia, onye nọ na India, onye nọ na Nsụka, onye nọ n'Ogbunike, onye nọ n'Obo, onye nọ na Mbaise, onye nọ na Jericho, onye nọ na Jerusalem, onye nọ na Mars, anyị niile amalụ na that first day na ife anyị ga-eme mgbọsị a ya bụ unu nwa bụ ndị maala etu esi edizaịn ife dị iche iche baanụ n'ọlụ n'ọnwa anyị ka anyị na-aṅụlelụ ka ọ ga-abụ mma emepụta kalenda n'oge tupu ara agwụ ka anyị were gboo wee zisaba ozi ebe ọbụla nwa Igbo nọ mgbọsị nke izizi n'ọnwa mbụ na ife anyị ga-elota na aṅụli anyị ga-emela ọnwa anyị. O nwere ife kwụsịrị anyị ime. So nke a bụ okwu m na-achọ itinye na ife gbasara Ogu-Aro, mana anyị ga-abịakwa kọwaa maka ọnwa niile dị iche iche maka ọtụtụ ndị na-ajụ m na ya mụrụ ya n'ọnwa ụzọ alụsị kedu ife ọ bụ mana mma kọwa nwa ife ndị a niile taa ka ọ dịkwa ka anyị were nwayọọ wee na-abịa ime nwayọọ. Ife nke ọzọ m na-akọwakwa tata bụ ife gbasalụ tata maka na anyị bụ ndị Igbo na-asụ Igbo mana anyị amarọ anyị na-asụ n'ọnụ mana anyị aghọtara ife asụsụ anyị bụ anyị amarọ ọ dị ka ebe a na-awụsa mmiri n'okwute ị na-enye anya na-arụ okwute ọ dị oziko na-awụghị mmiri mana mmiri abalị ya na-arụ. Anyị amara asụsụ anyị. Asụsụ abụrụ sọsọ niile ekwu okwu bụ na ị na-asụ asụsụ ọ nghọta mileni gbasara asụsụ. So okwu ọfụ nchọ iji mgbọsị a wee kwuo bụ tata. Gịnị bụ tata? Ya na ụbọchị anyị na-akpọ ya ụbọchị mana ọ bụrụ ụbọchị ụmụnne m ụbọchị ya bụ Ugbo-chi nke tata. Ugbo-chi nke tata bụ gịnị? Tata bụ ụbọchị taa bụ ụbọchị nkwọ. Ụbọchị taa bụ ụbọchị nkwọ. Ugbo-chi mgbọsị ọbụla chi folu chi ọfụ wee fogo ọ bụ na chi anabatara gị n'ụbọchị nke taa ma mfu so o nwere ndị nwụrụnụ fa nọrọ n'ụgbọ-chi nke taa. Etu ndị Igbo si kọla anyị ọ na-erugharị o nwere ụgbọ bụ ụbọchị aga eke bulu onye oye obulu onye afọ obulu onye nkwọ obulu fa na-erugharị n'ụgbọ abụfa aga nya akpata na anyanwụ ị ga-afụ anyanwụ ọda osenye okolu n'enu ọdakwa osikwa na anị okolu n'enu ọdakwa ife a na-ebugharị ya bụ ụgbọ. Mgbe ị gabala ịgamie n'ala Igbo ịgamie ntọ n'ala Igbo ị ga-afụ na ọtụtụ ndị bụ ndị ọkụ si n'ọkụ bịa ga-agwa gị ụgbọ ọkụ nke ọzọ abụrụ ndị si na fa bụ ụgbọ bụfa bịa na ụgbọ a bụ kedu ife a na-akpọ ya ufo space ikuku. So na Ugbo-chi bụ agha abịa bụ ụbọchị ka anyị na-akpọzi akịta anyị bụ ndị kịta maka na anyị na-emezi asụsụ anyị adịzie mfe. So na mmadụ si ụbọchị taa ife ọ na-ezikọ bụ Ugbo-chi nke taa. Ugbo-chi nke taa bụ nkwọ. Ugbo-chi nke taa onye nọ n'isi Ugbo-chi nke taa bụ nwa a na-akpọ nkwọ ikuku. Ugbo-chi nke taa bụ nkwọ. Ọ bụrụ na ịnọpụta tata onyinye ka ọ bụ n'ifuru onwe n'ugbo maka onwe ndị na-abịarọ na ya onwe ndị nyaa
onwe ndị nyaa nke fa ụgbọ fa kwụsị na destination nyaa. So na ife a bụ etu ndị Igbo si agụ, etu ndị Igbo si agụ oge, dịka anyị si wee gụọ izu, gụọ arọ, ụbọchị. Tata bụ nyanwa nwe mmụọ nwe taa, mmụọ nwe nkwọ, nyanwa nwe ụbọchị taa. So ụbọchị nọ n'ime taa. Ụbọchị a bụ taa ka o bulie. Tata bụ nkwọ. Tata bụ nkwọ. Echi, ụbọchị echi. Tata bụ ụbọchị, mana nke na-abịa abịa bụ echi. Ifugokwa the same chi. Wepụ chi. Chi. Chi na-abịa abịa nyanwa bụ echi. Nke gara aga bụ nyaa. Ịma ntụ reverse gaa na ya, anya mmụọ ka ị ga-eji fụa, unless mụ ịnọpụta nyaa were anya ịfụa. Mana ife a ga-akọla nya bụ akụkọ maọbụ anya mmụọ. Mana taa anya ga na-afụ ụzọ, mmụọ na-afụ ụzọ, mmụọ na-anụ ife, mmụọ na-ekwu okwu so gị pụta taa. N'ime taa bụ nkwọ. Ụbọchị taa bụ ụbọchị nke tata bụ ya bụ anyị na-asị ụbọchị eke, ụbọchị oye, ụbọchị afọ, ụbọchị nkwọ. Ife a na-akọwa bụ ife bụ ụbọchị aga, ife bụ eke, ụgbọ bụa, ụgbọ ụgbọ dash chi, ụbọchị. Nke na-abịa abịa akara ọbụla ọbara n'ụgbọ, maka ụgbọ nke taa ka na-aga. Mana ịchọ ikwu maka ya si chi nke a ka na-abịa. Chi nke a ka na-abịa ịnya gị ụgbọ nke a buli o nwee ebe ọ ga-elu ọkwụsị. Nke echi wee take over. Nke echi banye, ụgbọ echi bata, ijọmpa isolupụta echi. Ịpụta echi afọ abụrụkwa tata. Mana ị ga-anọ ọtịa, anya mmụọ alụ ọrụ, imi mmụọ ekue ume, ntị mmụọ anụ ife, arụ mmụọ adị ndụ. Ịpụta ụbọchị nke echi. Ife m ji wee chọọ ịkọwa ife ndị a na bụ maka na o nwere ebe a ga-ebido ije ọbụla a na-aga aga. O nwere ebe a ga-ebido wee gịa, maka na from ụbọchị ka m nwee ike isi wee baa na chi. From ụbọchị ka m nwee ike isi baa na chi. Mma nnọkọta kọwaba kedu ife chi bụ, kedu ka anyị na chi si wee nwee mmekọ, kedu ife bụ ikenga, kedu ife bụ chi, kedu ife bụ mmandụ, kedu ife bụ ife nta. Ụmụ ife ndị a niile a ga-akọwa ka anyị bụ ndị Igbo wee ghọta onwe anyị, maka na mmiri ndụ ka anyị abịa. Anyị mara ife a, anyị agbakọta ọnụ. Eke, oye, afọ, nkwọ anọkọta ọnụ na ndụ anyị. Anyị mata ife ndị a niile ọgbakọta ọnụ na ndụ anyị. Dee n'Igbo anyị na-aza, anyị ewee ghọta ife Igbo bụ. Igbo anyị na-aza, anyị ewee ghọta ife Igbo bụ. Mana ọ bụrụ na anyị ewekọtara ife ndị a niile, mma mbido kọwaba Igbo. Ọnya kpata m ji si ebe m si bidogodu wee bido, maka na m chọọ ka m sigodu n'ife anya na-afụ wee bido ebe a wee mekigodu ka m wee teki anya back. So njem anyị a ga-aba na mmụọ. O si na mmụọ pụta ife, o sizie na ife ọgalụ na-aga. Ọ ga-abụ n'ọnwa 6 na-abịanụ, ife ọbụla anyị na-ekwuzikwo ndị mmadụ a na-aghọta ife ọbụ. Maka na kịta ọtụtụ ife m nwee ike ikwu n'oge ose okwu, mana ndị a na-anụ mana aghọtara ife ọbụ. Mana mgbe ọnwa 6 ga-eji bịa,
Ankwuzie maka eke, kwue maka oyi, kwue maka afọ, onye ọbụla ga-aghọta. Kwue maka ụbọchị, onye ọbụla ga-aghọta. Kwue maka taa, kwue maka chi, kwue maka ikenga, kwue maka ji, kwue maka nwa, kwue maka di. Maka ọfa ncha niile bụ ife anyị ji bido wite osu. Ọfa ncha niile ka m ji bido wite osu. Ya bụ na ife ndị a niile anyị na-akọ, o etu m si chọọ ka m bidie ka ọ ga-abụ mgbe anyị ga-abanye ka o wee dịzie mfe ịghọta ife anyị na-ekwu. Amakwa m na anyị na-asụ Igbo, ụmụnne m. Ọ na-atọkwa m ụtọ na anyị ji Igbo ekwu okwu a, mana ọ na-ewutekwa m na mkpụrụ obi, maka na ọ nwere ọtụtụ ndị chọrọ iso na ife niile anyị na-akọ, mana fa ma nghọta nwa asụsụ Igbo. Ọ na-ewute m. Ife o ji na-ewute m bụ ọtụtụ ụmụnne anyị bụ ndị Igbo gọgọgọ, nnefe abụ Igbo, nnafe abụ Igbo, fejeede obodo oyibo, ụfọdụ n'obodo oyibo. Nne na nna ji agụba agụiyi wee gbabee ụmụaka from obodo fa. Ọnya ka njikọ olu na akụkọ nke gara aga si maka ji ụwa. Ife ọbụla m gwara unu, o nwere ife m na-alụtụ aka, so m na-akọ akụkọ kọọlụ unu maka ji ụwa. O nwere ife kpata m ji kọba ya bụ akụkọ, maka na nne na nna kwesịrị inye ụmụfa ntọnanị, ọdịnanị, nsọanị, omenanị, iwu anị, ife ise ịgbakọnye eke, oye, afọ, nkwọ, ọbụlụ teghete. Ife ndị a bụ ife anyị ga-akọwa. Mụ na gị, ọ bụ na teghete adịrọ na ndụ anyị zuru oke. Teghete, itenanị bụ onye Igbo. Onye Igbo abụrụ ise, onye Igbo abụrụ ịnọ, onye Igbo abụrụ ịtọ, onye Igbo bụ itenanị. Mana o nwere ụmụnne m ndị si na nnefa na nnafa si na fa jele akwụkwọ, na fa amala ife, na fa afụlụ ụzọ, na fa achọrọ ịbụ ọcha karịa bekee. Fa wee mee ya na ụmụnne m, mụ na gị. O nwere ndị na-amụ ụmụaka fa na Lagos, ụmụfa amara asụ Igbo, mana fa bụ ndị Igbo. Ọ bụrụ ọfa nwa ka a ga-ata ụta. O ife nwa fụlụ, o ife esilu n'ụlọ ka nwa na-eli. Ife esili n'ụlọ ka nwa na-eli. Ife esili n'ụlọ ka nwa na-eli. Ife enyelụ nwa ka nwa na-eli. Ife egonyelụ nwa ka ọ na-eyi. Okwu agwalụ nwa ka ọ na-anụ. Anyị tagide fụta ka anyị tadebe, ọ bụrụ fọt fa. Anyị nwa ga ebe nsogbu si bịa. Ọkwa dị semu ndị mmadụ na-agwa ndị afejena na vileji na ndị obodo bụ ajọ mmadụ na faje ebe egbu efa. Ụmụaka wee nọdụ na mba, fa mụrụ nwanne fa, fa mụrụ nwanne fa, fa mara ikwu, fa mara ibe. Onye kpata na m na-asụ Igbo, ọ na-ewutekwa m, maka na o nwelu ndị Igbo na-anụkwa ọkụ. Anyị a ga-etufuzife etufu, anyị ga-etufufe etufu. Maka na onwe mgbe m na-eme vidio na mgbe m na-eme na YouTube, nkwue halfway n'Igbo, nkwue halfway n'Igbo, mana ife a na-akọ kịta ọ bụrụ ife ịkọbi etu a, ọ ya dị too long. Ya bụ ụmụnne m na-enwe ndidi, ọ ga-enwelili mgbe mma na-etinye oyibo ka ndị a wee na-anụ nke kasakwa mkpa. Maka na unu aghọtara ya amarọ, maka na ndị kwesịrị ịgwa anyị eziokwu sila ya asị. O nwere ọtụtụ ụmụnne anyị bi na Jamaica, na Haiti, na Guyana, Caribbean Island, America, fajulu ebe eju. Maka na a na-ekwu dịka ya sị na ọ dịka asị na ome n'osisi, mana ọmụmụ na gị, these cells, anụ arụ ifụ is millions of years nke onye Igbo. O contain information niile. Ọnya ka ndị si na anyị nọ n'ụla na a ga-akpọta anyị akpọta ife niile anyị chọrọ ịnwa na ụdị a na-arụ, akpọta anyị ọpụtakwa ife. So mgbe a bịa bulu slaves, ụmụ mụ na gị bụ di na nwunye, mụta ụmụ ịsaa, nne na ụmụ ịnọ jebe agụ, mụ na gị na ụmụ ịtọ nọrọ n'ụlọ ma ọ na-alụ ọlụ n'ubi, nne na ụmụ na-abatara, anyị chegide fa wee bicha ndụ a nwa. Is recorded in our cells.
di na ụmụaka a jere ịchụ nta fa nataro nne na nwunye chegide ụmụaka wee nwa is recorded in their cells. Mụ na gị ka ife melụ 70% of ndị ebulu na slave bụ ndị Igbo. Unu ama ama ọtụtụ n'ime fa achọ ịbụ ndị Igbo, ọtụtụ n'ime fa achọpụtago through the cells analysis na fa bụ ndị Igbo. So ọtụtụ ife a na-eme fa achọkwa ịbụ isokwa banye n'ime kịta. Ụfọdụ ọtụtụ n'ime fa Ghana akpọlugo fa nyefe anyị nyefe nationality fa bụrụ ndị Ghana. Anyị nwere mmadụ na mba n'oge na-abịa anyị ga-achọ etu a ga-esi kpọnata ndị nke anyị. Ọ bụ na fa natara at least fa amalụ na anyị nwa na fa bụ nwa anyị, fa amalụ na anyị nwa na anyị elerofa nonsense niile a na-akọrọ unu wee na n'ọfịa. Tata ndị Igbo na-atọ mmadụ, ndị ntọ na-atọ mmadụ, kidnappers na-eme. Ọ bụ maka na kidnappers na-ekidnapụ mmadụ ndị Igbo niile bụrụ kidnappers. Ọ maka na ije na ana Igbo kidnapa mmadụ ndị Igbo niile bụzi kidnappers. Etu a ka ọ dị na slave trade. Maka ifi na one or two people je kpọlụ mmadụ lee onye akpata na Igbo niile emele alụ. Ya ka m ji na-ajụ unu si ifunugo pọpọ si n'ukwu pọpọ daa tie hey nne m okwu pọpọ alụ eme makwa na imele alụ. Pọpọ mele alụ na-agba akala ọda ama ịtapụkọ. Ube mele alụ adị amị ube ọda amị ite ube. So na mmadụ ime ịsara ọnụ asị na nne ya na nna ya na ndị mbụ mele alụ. Oh my Chineke, chukwu onye a na-ekpelụ amarọ m chukwu ọ na-ekpelụ mana o isi na-adịrị onye mma. So n'unu bụ ụmụ Igbo na-agaghalị o ji bụ na ndị nke unu mele alụ na fa gbuleji mana fa alụme slave o isi ka asala anyị ala ọpụpụ maka na nwe na-ataro ka ụdala si n'enu ụdala dapụ daa naanị nenye anya enu hey osisi ụdala nsị na ya pụta ọkwa alụ. Ọ bụ na alụ ọma nsị na ya dapụ. Ọ bụ na osisi ukwu ụdala bụ alụ ụdala ama mpụ na ya wee si na ya dapụ. Mango ama nsị n'ukwu mango dapụ tụa n'ana tie hey osisi a nsị na ya dapụ ịbụ alụ ka ọ bụ aka oyibo. So no ọ ala ọpụpụ ọ bekee kpachala anya gbaa ya ala. Bekee kpachala anya gbaa ya ala. Bekee kpachala anya ghasa anyị gbaa ya ala maka na tupu imelie mmadụ ihe eme ya ọkpọ onwe asị kpọọ ife ọbụla gbasali asị kpọọ ife ọbụla bụ nke asị anyị kpọcha onwe anyị asị mana ọ nwere ka anyị kpọgide onwe anyị asị ka ndị afụ wee nala anyị. Is impossible. Ụdị fasting sokwa gị mebe is impossible. Ụdị tongue sokwa speak ibe on in is impossible. Ndị a chọrọ gị. The only religion for wetali is to hold you back. That's a fact. Education the same way. So even ji na-akpatụ aka n'ife ọ bụrụ na ife anyị tinye taa mana ịmaga na-ekwu nwa na-ewepụta okwu bụ gịnị maka asụsụ Igbo. Asụsụ Igbo dị mma na anyị na-asụ anyị ga na-asụ na-edi ede anyị ga-ewepụta ya etu niile o si kwesị tụsa anya onye na-asụ asụsụ ghọta ife ọ na-asụ maka mgbe gara aga ekwugo m ife alụsị bụ akịta nwezi onye alụsị na-atụ egwu maka na alụsị bụ alụkwụsị mana ọ bụrụ na ị mara na alụsị bụ alụkwụsị etie alụsị gbafue ị na-agbafulu polisi ndị a bụ ndị niile na-afụ na alụ na alụ adịrị alụkwụsị kọt alụkwụsị mana abịa na ala Igbo nghọta anyị bụ alụkwụsị ife ọbụla a ga-eme alụ akwụsị ọnya ka njikwa unu na anyị ga-abịa kọwaa maka iteghete ya bụ ife ịnọ na ife ise na ịnọ onye Igbo ezuo oke. Tupu anyị aga n'ebe aga m echighi azụ anyị ebido mmalite Igbo na chikwu chi so na anyị kwụzie anya ọzọ mgbe anyị ga na-akọwa anyị kọwasịa ife bụ chi
anyị bịa kọwabazie ife ịnọ na ife ise bụ iteghete odozie onye ọbụla anya maka na achọrọ m ka anya unu na-akọlu unu ife ya na-agbagwoju anya. Achọrọ m na-eweli ofu ofu ka unu nwee ike na-esokwa m na-aga maka na ozi m ji abịa bụ gịnị? Ife ịtọ ngwala unu: logic, common sense, overstanding. So ọ bụrụ ede na-ara akwụkwọ nye mmadụ ọgwụ anya obulie n'isi na-eme papapapa, iji use go logic, use go common sense, use go overstanding wee tụta ife anyị ghọtara. Ọ bụrụ maka na nne m gwa m sị m na o jikwa wee bụrụ na nke nwa jikwa wee mee nke nwa mgbe anyị pelu mpe na Jerusalem bụ happy home na Zion dị na-eje n'ugwu Zion na fa na paradise n'ugwu Zion, right? As an adult, common sense, logic, overstanding, it's not possible. Ni na-eje na paradise, it's not possible. Logic, common sense, overstanding. So ife a bụ ife ịtọ nna amara ka m esi kọwa n'Igbo ka m nya ka m ji na-ekwu n'Oyibo. Anyị ga-eji nwayọọ wee tụlibe fa wee tụlibe ife niile si ya bụ na onye abụ izu ụka na-abịanụ mba alụ ọbagonu na n'obolo gbaalụnụ m na ngwụsị ọnwa mbụ nke aya ya bụ mma gwa unu mmeji ugbo unu deeti ọ ga-abụ ị na-enye ego anya n'izu ụka ndị oyibo ọ bụrụkwazi ife bụ mgbọsị ụka na-abịanụ mana mma ama ife ọ bụ n'Igbo gbaalụnụ m na ma na-enenero kalenda ka amarụ m maọbụ afọ ma amụrụ m maọbụ nkwụ na mgbọsị afọ ka anyị ga-atọghe ife gbasa chi maka na m ga-eji ya bụ chi wee kọwaa ọnwa mbụ nke ndị Igbo. M ga-eji wee kọwaa ọnwa mbụ nke ndị Igbo. Ọ ga-abụ anyị banye n'ọnwa nke abụọ anyị ewele abụọ wee ghọtakwa chi tupu anyị abanye n'ọnwa nke atọ maka na unu ama nghọta. Onye ọbụla jele akwụkwọ mana ije ụlọ akwụkwọ mahadum a na-akpọ university na-enwe onye ọbụla na-study 1 degree, maybe philosophy degree, law degree, geography degree, mana ụwa nwere 360 degrees nke ndị Igbo ghọta as gburugburu bụ 360 ka ọ bụ Igbo ihe eji wee tọghesi Igbo ịghọta ife ndị a niile. Ya bụ na Igbo bụ onye na-akọwa Igbo ya enwe ngụkọ mbụ, abụọ, atọ, anọ, ise, isii, ịsaa, ịsatọ, iteghete, ọgwụ. Iri bụ onyinyo mbụ. Iri bụ onyinyo mmụọ. Ya bụ na onye nwa ka anyị ga-eji wee ghọta Igbo. Daalụ na ụmụnne m. Ọ na-aga mbịa nsị na ma ya ekwuru ọtụtụ okwu na ma ya ekwuru ọtụtụ okwu mana ịmalụgonu ka ife si emenụ. Ya bụ ife a na-akọ ebe nwata na ebe akwa atụ aka nne ya nọlịa nne ya anya. Gbaalụnụ m na ama m na ọ na-afịa arụ maka ndị nwee ike ịdị na download vidiyo emebi ogologo ọ na-enye nsogbu. Tupu m pụkwa ka m kwụsịkwa n'etu m si akwụsị ụmụnne m na ikwuchakwa ife siri ike wekwanụ mkpali amụ wee mechie ya. Nke tata bụ ajụjụ akụkọ nke taa na-ajụ na-akọwa bụ onye na-etile anyị egwu nke anyị na-agba. Onye na-etile anyị egwu nke anyị na-agba maka na onye na-amarọ nwa na-amarọ nne ya ọ na-eso nwoke ọbụla ana, ọ na-eso nwaanyị ọbụla ana. Mana onye nwanne ya malụ nne ya onwe na-atarọ ka mmadụ pụta ifesokwa onye si na-agwụ ya ọnwa ebe o si bịa, ọma obodo ya, ọnwa nne ya, ọnwa nne ya, ọnwa mba o si bịa. Ya bụ na akụkọ nke a gbasara agụ maka na unu mana anyị bụ ụmụ agụ.
mana anyị bụ ụmụagụ kịta anyị enwezi eze anyị amazi ife anyị bụ ugbo bụla anyị obula anyị oje aka na obula anyị eje aka ekpe tata anyị bụ igbo tata anyị bụ Israelite manichi anyị bụ bekee nwere nke anyị na-abụrụ nke ọbụla asị anyị zara anyị azaba ka ọbụla asị anyị zara anyị na-aza echi anyị ebulu Juu nwanechi anyị abụlụ bụlụ nwantịntị ọ ga ya bụkwela Arab sef maka na onwerozi anyị amara ebe anyị si bịa etu a ka ifemela agụ si wee mie olulu ofu oge mbe achọrọ ịlụ ọlụ chachali mana ọchọ ka ọ bụrụ ife ọ bụ nya na-azụ ma nya busie ụmụ wee bue nwunye ya na-atụ ike pọtọpọtọ adị ya nwaanyị ya nya bụla akwa nwa mana ọ chọrọ ịma ma ọnwa mbụ ma ọnwa abụọ chọrọ ịsụ anyị nke ọ na-achọ iku iji mana ọ chọọ iliju afọ mana onye taget kịta aba agụ ọkwasị na agụ a na o nwere onye ya ọkwasị na agụ na onye ọbụla na-atụ egwu asị mbe si na-asị maka na dịka nwa bekee mbe na-ewepụta oge wee na-amụ onye ọbụla ọ chọọ ije lụọ ọlụ etu aka nwa bekee si dị mgbe m bidola akịka agwa m unu ndị ezitesịrị bịa stọdi ndị Igbo wee nwale etu esi kpaa ya eze etu aka mbe dị maka na ife ọbụla na-eme anyị ndị gboo rapụrụ anyị mana anyị nọ n'ụla ya ka m ji kọọlụ unu nke mbụ si ụwa tete nke mbụ nke nkọla akọ ife ọbụla m na-agwa unu nwere ife kpata nji na-ekwu so na nke nụnwa anyị nọ n'ime kịta mbe ji wepụtala oge mụba agụ na ụmụ mụba agụ na ndị bie mụba agụ na ndị bie mụtacha afọ ọfụma o wee sị na ife mee n'ụbụ na ọ chọpụtago na agụ na-alaiki egwu ọ na-alaiki ite egwu rinne so ofu ife agụ fụrụ n'anya ka mbe ga-eje lụọ ọlụ onye a bụ ife dị n'onye na-amụ mmadụ nwa bekee mụta ife ịkpọrọ asị oge eji elu ya ọlụ nwa bekee mụta ife ịfụ n'anya oge eji elu ya ọlụ mgbe oge na-abịa aga m atụsasịrị unu ife ndị anyị na-ezikosie unu etu o si wee lụkwa ọlụ gbasa ife niile anyị fụrụ n'anya ma ife akpọrọ asị for example n'ụmụ nwaanyị Igbo ka eji wee kpoo Igbo ọkanị ụmụ nwaanyị Igbo ka bekee ji meli Igbo maka na ife ọmụrụ amụ ọmụgidego ndị Igbo mụgide ndị Igbo mmanụ na ebe ike Igbo dị bụ na ụmụ nwaanyị fa ewelu ụmụ nwaanyị kpoo n'ọkanị kịta daa mba so etu a ka agụ na ndị bi etu a ka mbe na ndị bi esi mụchacha agụ chọpụta na ọ na-alaiki egwu rinne o wee jee mbatela aka wee jee kwee igbo a nke dị egwu wee gwa ndị bie fa wee na aya eme emume ọ ya eje na be agụ tiela agụ egwu fa wee si na be nyanwa bụ mbe wee tụọ n'okpukpulu anị wee tụgidie wee tụnye na be agụ maka agụ na-enwe nninu nni ara akị akọnụ nni dị fresh agụ a na-ele ife nwụrụ anwụ nni dị fresh so mbe na nwunye na ụmụ wee tụgide ha na atụli onye na be agụ gbadagbada agụ na nwunye na ụmụ wee sibe ka fa si esi onye esi na be mmụọ onye esi na be mmadụ esi ụtọ mbe wee jee ha wee kene nya agụ na ji ife ọnwa bịa ahụ na ma na mmadụ niile na-atụ egwu mana nya nwa bụ mbe fụli ya n'anya na ji ife ọnwa bịa na ji obi aṅụle bịa ọ na-agbazi akụ kedu ife mbe ya si anyị arapụ na ji ife ọma na ji ife ya eme obi aṅụle ịgba ka mbe bịa ịkụla agụ ka mbe na-akụ ịgba ka nwunye na ụmụaka ya na-esi na be agụ na-ebuli ife niile agụ nwere na-ebuba na befa maka fanụ n'okpuru anyị oit ka mbe si wee jide agụ ọ na-akụ igbo ọ na-agụ egwu
ka nlotakwa ego ọ na-agụ onu egwu agbafugokwa m n'uche ịma na anyị ka bụ mmadụ na-ekwu katakwuketa netwọk aka otu netwọk aka otu gokwa aghọtazikwa egwu nchọ egwulu unu ebe mbe na-etile agụ egwu chelụkwa ka m bịa ka mmalụ ma netwọk anyị echigata netwọk apụgokwa na ụmụnne m sonye bụ na akụkọ nke a gara n'ọnụ maka na egwu a bụ the main reason ejikọwa anya bụ akụkọ mana nke a gazi ifugie netwọk edisconnect go gbaalụnụ m na ọ bịazi ndị wetala egwu so deetu aka mbe ọ ife nwa bekee mere anyị ọ etu aka nwa bekee si wee lụọ anyị ọlụ wee bịa wee nwụchaa anyị mmalụ ife anyị na-asọ nsọ wele ife anyị na-asọ nsọ wee kpọọ anyị ụkanị mmalụ ife anyị fụ n'anya wele ife anyị fụ n'anya wee kpọọ anyị ụkanị etu aka nwa bekee si wee nye akpata na tata anyị nọ na-awụli egwu maka na onye abịa ebe akụkọ ma na-aga onye na-etile anyị egwu anyị na-agba kịta kedu onye na-akụla anyị egwu anyị na-agba kịta kedu onye na-akụ egwu anyị na-agba kịta kedu onye na-akụla anyị kedu onye na-akụla anyị egwu a ụmụ Igbo ji wee nọrọ na mba ju na mba na-ekpukele afụfụ kedu ka anyị si nọrọ na situation anyị nọ kịta anyị na-akụ anyị na speak in tongues ọkwa anyị na-asụ na tongues anyị na-asụ tongues ma anyị amarọ tongue nke anyị na-akast devil nke anyị mana anyị amarọ devil onye anyị akast anyị na-bind ife mana anyị amarọ nke anyị ga-bind so nke anyị bukpolu ife niile anyị wee kpofue maka na o nwere onye na-akụla anyị egwu o nwere onye na-akụla anyị ịgba ọ chọpụta na anyị laikili ịgba maka na anyị bụ ụmụ Chukwu chi na nwa Igbo na Ugbo-chi na Chineke ife ọnwa gbasara ka oge ejikpo ya ọkani o wee bịa na be anyị wee tụọ anyị wee kuru mmiri ọma dị n'obodo anyị wee jee kụọ anya poison nye nya nwa amịlị tinye ife dị iche iche gwụalịa butela anyị abụrụ na-eli na-aṅụ na speak in tongues na-eghe na-ele na-esi chie na anyị na-esi osi ụtọ Igbo ka anyị teta nọ n'ụla ụmụ Igbo ka anyị teta nọ n'ụla ka anyị teta nọ n'ụla unu ewe n'iwe mma abịa kọkwalụ na akụkọ ọzọ o netwọk kọtụ na okwerọ ma egwu apụtara mana ọ ga-adị mma maka na unu mana ije anyị na-eje ebe ije mmụọ na ije mmadụ ọ bụrụ na mmụọ eghere oghete echi ọ ga-eghe izu na-abịa nọ anyị ga-amalitekwa ịma na ọnya akpata na oge mbịa na ara mmalitekwa n'ebe anyị si bịa ya tupu m pụọ ka m welu nke anyị ji wee bido wee mechie maka fancha niile gbakọtara ọnụ ọsị ozu melụ gịnị ozu kpujile egbe melụ gịnị egbe gbagbulu egbe melụ gịnị egbe bulu ọkụkọ kụkụ melụ gịnị ọkụkọ tila akịka melụ gịnị akịka tajila ọgụ melụ gịnị ọgụ vọwalani anyị melụ gịnị anyị milu mmili melụ gịnị mmili menyụlụ ọkụ melụ gịnị ọkụ gbajilu mma melụ gịnị mma gbutulu ụkwa melụ gịnị ụkwa dagbulu nwaka dị mkpọlọ nwaka dị mkpọlọ ife niile a na-akọ onwe gbado ife ọ bụ ya dịkwala unu mma ụmụnne m ofu mgbọsị anyị ga-etinye anya na mmiri mala ife gbulu nwaka dị mkpọlọ gịnị kpata ụkwa ji dagbuo ya ụkwa dagbuo nwaka dị mkpọlọ asịsị weta mma ka e wee gbutuo ụkwa maka na ụkwa emega alụ
mana mma gbutulu ukwu ụkwa maka na ọdagbu nwee aka dị mkpọle emega alụ. So gịnị ka a ga-eme? mma ọkụ ga-achaji mma, mana ọkụ chajilu mma maka na o gbutulu ukwu ụkwa dagbulu nwa aka dị mkpọrọ mere alụ. Gịnị ga-eme? ọkụ mmiri ga-emenyu ọkụ. Mmiri menyụla ọkụ omega alụ maka na ọkụ chajilu even though na ọkụ chajile mma. Gịnị ga-eme? mmiri anị ga-amịkọ mmiri. Gịnị ka a ga-eme anị? maka na mgbe anị milu mmiri anị emega alụ, ọgụ ga-avọwa anị. Gịnị kwanụ ka a ga-eme? ọgụ maka ifi na anị milu mmiri maka na mmiri mere alụ anị emega alụ kịta ọgụ wee bịa vọwa. Gịnị ka a ga-eme? ọgụ akịka ga-ataji ọgụ. Gịnị ka a ga-eme na akịka? a ga-arapụzia na nkịtị? mba, ọkụkụ ga-atụli akịka. Ọkụkụ atụligo na akịka maka na akịka mere alụ. So ọkụkụ ewelugo akịka alụ akịka mere wee mekwazi alụ nke. So gịnị ka a ga-eme? ọkụkụ egbe ga-ebu ọkụkụ. Egbe bụla ọkụkụ ga na-ana na free maka na ya nwee mega alụ. Ife ndị a niile bụ ife chikeleke. Onye bụ ndụ Igbo iteghete. Gịnị ka a ga-eme? ya bụ egbe a ga-agbachizi ya nkịtị? mba, egbe ga-agbagbu egbe. mgbe egbe gbagburu egbe emega alụ. Gịnị ka a ga-eme? egbe ụzụ ga-akpụji egbe. anyị bụ mmadụ, chi tinyela anyị n'ụwa ka ọ bụla anyị nwa bụ ndị na-akọntrole, ka ọ bụla anyị nwa nọ n'isi. anyị bụ chi. onye kpatara na mbịa ọzọ aga m akụwa maka chi si na chi banye n'ikenga ka anyị wee ghọta ife anyị bụ. anyị nwa ga-eme ife ga-edebe anyị, anyị nwa ga-eme ife ga-egbu anyị, anyị nwa ga-eme ife ga-aza anyị. anyị nwa ka ọ dịlụ. ụmụnne m eke n'ọmanụ ka ọ dịkwanụ na mgbọsị nta anyị chukwu ya n'ụwala nchi. etu kịta n'izu na-abịanụ anyị ga-afụkwa Ngozi Chukwuka Adaobi jere. anụ m eke n'ọnụ. a sị m na ebe anyị na-eje eteka mana ebe anyị na-eje dị nso. onye a bụ Tata. ndị Igbo sị na taa bụ gboo. taa bụ taa. gboo bụ nke a dara ama ama, mana uwe Igbo uwe izu gboo na taa bụ ofu maka na iwelu Tata chọbịa ịchọtịa. mana ọ bụ na-esi mba ka idebegodi ya echi ịka anụbido ya bụ na ịma nchọtịa ya na taa bụ gboo. ana m ekene mmụọ Igbo ka m jụọ ogu. anyị ama nkwujọ nwa mmụọ, anyị ama nkwujọ nwa mmadụ, kama na ife afọ ka anyị ga-ekwu, eziokwu nke anyị ka anyị ga-ekwu. o nwere onye ga-ekwula anyị ọnụ anyị na-abụrụ anyị nwa. ụwa dị iche iche akụgo maka anyị. onye ọbụla maala Igbo mana Igbo amara nwunye, mana Igbo si na-asị. ọnụ mmụọ Igbo ka Igbo ga-ejikọ maka ya. anya mmụọ Igbo ka Igbo ga-ejikwu maka ya. ntị mmụọ Igbo ka Igbo ga-eji nụ gbaka ya. a sị ya dịkwala unu mma, ya dịkwala unu mma na Eke, ya dịkwala unu mma na Oye, ya dịkwala unu mma na Afọ, ya dịkwala unu mma na Nkwọ. dịka ife melụ mma na ọgụ na mmiri na anị na nwa aka dị mkpọrọ. kịta ife na-eme ụmụ Igbo na-eme anyị na anyị na-etinye aka mpụ, anyị na-eme alụ, mana emechaa alụ niile afọ anyị ma anyị ga-akpụwa. mana anyị nidiri ọganihu ụmụ Igbo. afọ unu n'anya niile anụ m ajụ unu ike. unu ji isi aghọ mgbọ. ọ bụrụ na ọ bụrụ ama bụrụ onye Igbo kedu ife ọzọ? kedu onye ọzọ mbụ? ndị emele ife ka emela unu ma na-awa ụmụ ọwata ụmụ aga ama gabanụ n'iru ụmụ agụ. kama na unu nọ na mba ajọ ife ọbụla unu mụtara na mba ka unu na-achọ ka ọ yara Igbo. biko nu wụsa na ebe amụrụ nata na Igbo, maka na mgbe oge na-eme ete aka unu ga-aghọta ife a Igbo bụ.
maka na Nnamdi Kanu gwara unu bụ ụmụ Chineke na ndị Igbo bụ anaeze mana unu aghọtara so mma atụsara unu ife ndị a niile mana chụbanya dịka etu ọgụ si wee etu mma si bịa gbutuo ọkwa bikos na unu gba nkịtị nwaka dị mkpọla nwa na nkịtị ọkwa ịghọtago. Ngozi Chukwu ka Adaobi jere ka ọ dịkwanụ ekene ọnwanụ nwa